ọgụ na emekwezuonu ndebe anya ụmụ afefe Pericoma nwata to nna ngada nna ya ocha anụ tunu ndebe anya na ọ na-eme oke ekwekọ n'obodo obodo aṅamantị ndị mmadụ ajụ ya na-akụ magịrị ka ekwekwa akụrụ maka na ọ na-eme ekwekọcha ma agba igbo mụrụ ụzọ m ọzọ gere m ntị n'onu ka nkọrụ na-akọ n'akọ ka eji agba ma were ya na-amụta ihe ọkwa n'ebe nna m na-akọrọ m akọ ka esi awụ mbụba n'elu ụwa ka ọ nọ wee gwa m na a na-agba mbụba agba na anaghị aza mbụba n'ọnụ nna m na-eme ka o doo m anya na ije mbụba ụkwụ egba mbụba n'obodo ma ọ bụ na o toro ihe ịgba mbụba ndị gbara mbụba ruo were ka akọ ka esi agba mbụba n'eziokwu igbo mụrụ ụzọ m ọzọ ọkwa n'ọnọdụ ịgba mbụba ya na ịza mbụba n'obodo ka nwata dibịa si na ya ji akwa ọkụkọ wee tiwe akị na n'ọba nke anyị na-amaghị mgbe o mere nke ahụ n'obodo ji wee n'iwe ebune mmụọ n'ọnọdụ dike ndikerere na-ekwu na onye dị ike n'obodo na ya bịa tọrọ ya wee ebune ka ya were 5 million naira n'ahịa aka n'ihi na ya wụ dibịa nwere ọgwụ nwee ego ndị be anyị ọkwana ya wụ ihe ịma aka ya nwata dibịa tinyere ka ahụrụ wee cheta okwu nna m gwara m na dike nọ na mba aba mba ọgụ na-ajụ na oruoro ya na onye n'obodo na ya burukwa n'obi n'ụbọchị amụ dike na mba ka a mụrụ ibie nna m na-eme ka o doo m anya na ihe dịkwa n'ichewe obodo amụrụ ya na aha onye na-aza nna m na-agwa m n'eziokwu na mbụba na-agba ọgbọ n'elu ụwa n'ọkwa ọdụkọdụ ya pụta mgbe ọdụkọdụ ya ama agba ya ọdụkọdụ gbawa ahịa ọdụkọdụ ama goro o ji eme dike nọ n'obodo ọ dị ya ka enweghị ọdụkọdụ ya ma o jee na mba ọhụ ndị ka ya ike n'eziokwu igbo nwere ụzọ m ọzọ na-eme na ama atụ ụtụrụ ọhụrụ dịka ọ dị n'oru o meghị ụzọ omeghe ọnwa ya ụbọchị akara aka maka ito ebune mmụọ wee ruo ya ka nọ wee cheta na nna m gwara m agwa na zugbezuanụ m na ụwa n'oke osisi na ihe ukwu na-eme ụbọchị ahịa ukwu o ji emezu oke ahụ eri ude na-ewe tọtuo ngụga mmụọ na enunu ndebe anyị obodo tara aka nwere ndị ọ dị nso ọkwa n'ihi ka ndị dị ike n'obodo ndị nwere ohere na ya oke ụbọchị ji wee were ọsọ were ije gbarajere na anọ ọba ebe mpịtị ya aghụrị agụ anya na enunu ndebe anyị nna m gwara m na agba akara aka isi ka eji ekwu ya nna m na-eme ka o doo m anya na agha akara aka anaghị eri nwa ngwọrọ mgbe o ji ruo ibido tọwa ya wee ebune mmụọ nwata kara akpa akwụkwọ mgbọrọgwụ na-awụbeghị dibịa apprentice na-awụbeghị ọga pụta tọrọ ebune onye nwa sị na ọwụ dibịa na iwere n'obodo na-eme ka o doo ya wee onye anya na-eji amansi were niwe ebune mmụọ na amansi dị ka ọgwụ mana amansi awụghị ọgwụ chaa chaa eziokwu ndebe anyị ọkwa na ya wụ ihe dị ebube nwatakịrị mere n'ọgbọ ọha ka ndị akpa obi hụrụ wee kụwa ya wụ nwa ihe na-ekwu na ya wụ nwata awụọ na dike tiwere ebune n'ala igbo mụrụ ụzọ m ọzọ ọkwa na ihe ha na-eti ya nwata ka ahụrụ wee cheta okwu nna m gwara m na ebe a na-egbu mkpi na ihu anaghị adị ebune mma wee were ọnụma jiweke na ajụjụ ka m mara ihe ya wụ nwata mere ebe o siri mejọ na ya weta ebune eji ekobe ya ihe igbo mụrụ ụzọ m ọzọ ebe nna aṅa ntị ka m nọzi na-anụ ka ya wụ nwata dibịa n'iwere ebune mmụọ a na-ekwu na ya wụ nwa atọghị ebune na usoro ya si wee tinye ya ọ na-ekwu n'ezie na ya kwuru na onye ọ naghị atọ ya wee ebune na ọ ya enye ebune iwu ọ rituo na tebụl ebe edowere ya nwesị ka njikere gụ nwa Akwa Okuko Tiwara Aki mgbe ị na-eniwe ebune a i nyere ebune iwu ọ rigoro na tebụl ka ọkwa aka ka unu ji wee kugo ya ndebe anyị n'eziokwu ebe ọnwụ na aka ka eji wee kugo ebune ahụ ọ rigoro na tebụl ọkwa aka ka ya eji wee kutuo ya nna m gwara m na ọka dị ochi siri rie n'ụkwụ ka o si aritu anaghị eji eteriche enu gbara aka matuo amatuo n'eziokwu ndebe anyị gere m ntị n'onu Akwa Okuko Tiwara Aki gụchaa ntị gị ka m gwa gị nke wezie nna m gwara m na ụzụ ọbụla na-amaghị akpụ ogene ya na-ewe gba anya n'ọdụ ọwụ na ịmaghị ka esi eniwe ebune ịma ihe wetọ ya ebune mmụọ ijuke na anyị nwa nna anyị na-esu ogiri ka anyị gosi gị iji anya kpọrọ n'eziokwu Akwa Okuko Tiwara Aki na n'ọba gụchaa ntị gị ito ebune ọ dịkwana ka egwu suru gede ya wee egwu mmụọ n'eziokwu nwa m gedo ntị ka m kọrọ gị akụkọ ito ebune dị ka ọgụ anaghị achọ ọgụ mma gbakọta dị na ito ebune akwụkwọ ya wee isi mgba na onye jidere ewe isi ebe ọ bụ na nwa jidere ebune n'ihu ọha kpunye ebune ka ọ pụ wee kụba ya ihe o doo n'obodo anya na ọ tọrọ ebune ka esi atọ ebune n'ala Igbo n'ihi esi were ihe ruo rie nye n'ihi na ahụ ihe dike mere n'obodo a na-adịke aka ọ na-eme nne ya nwata anya eke ya ọkpọ ma mmadụ anaghị ahụ nwata n'anụ o gburu Akwa Okuko wee kene ebube na ego ruoro nwa nyekene ya n'eziokwu ndebe anyị nna m gwakwara m na omenala na-ebu eke ọkwara ihe ka m ji agwa Akwa Okuko Tiwara Aki na n'ọba na ọ sị na ọ yakwaghị enye nwa ebune ruo rie na ihe enye nwata ya wee ego ruo rie n'eziokwu ya bụrụ n'obi na mgbe emene jide ụgwọ na mgbe emene na ọ ya akwụ ya wụ ụgwọ o ji maka na ọ tara mgbe ebune ji ibi ụgwọ ma ya wụ ụgwọ nọkarịa ọdụ ọwa dike n'afa maka na ihe mmụọ ka a na-eme mmụọ na mmadụ mana o ji ya wụ nwa ụgwọ n'eziokwu ndebe anyị gere m ntị n'onu Akwa Okuko Tiwara Aki na n'ọba gụcha ntị ka m gwa gị nke eziokwu ndebe anyị okwu a na-asa anya wa ọkwụ ya ekwu ya Akwa Okuko o doro m anya dokwa egwu nwa na onwe gị anya na iji ha ọgwụ ma ya hụzie nke eji eniwe ebune n'obodo ọkwa n'ihe ka m ji agwa gị eziokwu na ihe iji biri n'ọkwa na amansi ka ọwụ
na nna m gwara m na amansi yiri ọgwụ mana amansi awụghị ọgwụ n'eziokwu eziokwu. Nna m na-emekwe ka o doo m anya na amansi na ụkwa dike na ana n'ọgbọ ọgụ. Na-asị gị Akwa Okuko wepụ wepụke n'aka na amansi ugwugwu wee dịrị gị. Eziokwu ndị be anyị gere m ntị n'onu. Igbo mụrụ ụzọ m ọzọ, nna m gwara m na anaghị eji ebuka m ibu anyị ikpo nsị. Akwa Okuko Tiwara Aki na anọ ọba gụchakwa ntị gị. O doro gị anya dokwe m anya na ị na-anụ ihe mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-ekwu n'ime ọhịa na eziokwu na iwu dibịa ọdịnala na ike ị na-akpa akpa wa obere ike ị natara n'otu abara aba. Ma ndị be anyị o dokwara anyị anya na otu a na-aba aba n'ọkwa na weta isi were isi ihe dị na ya. Na-agwazi gị akwa gị ụcha ntị ka arụbara gị bi m n'ime gbara gị afa na ahụrụ m ka ndị otu gị a kwụpụrụ gị n'ọkụ gbanyụọ maikrofon obodo ji anụ ọnụ gị ewere flag gị nye onye ọzọ. Ọ wụrụ ka i siri zụọ ka ahịa n'aka ahịa a na-ajụzi m Akwa Okuko ọka nọzikwe na ya anazighị anụ ọnụ ya ọ na-akpụkwere ngwa. N'eziokwu akwa nwa onye ọba gụchaa ntị ka nkọrọ gị akụkọ. Agwabugo ngụ na ọ na-eme onye gbawa mbụba moto ruo mbụba n'obodo ndị gbara mbara ewere ka akụkọ ka o si agba mbụba. Akwa nwa onye ọba odogwa anya n'ihe mere ugbu a na itorubeghị ịgba mbụba n'obodo n'ọkwa n'ọnụ ka iji egbu ọjị na-asị gị rikpuo n'okiriko. N'eziokwu ka m ghara ịgba ama mba maka na nwa ara agba asụghị nsụsụ ọ gbaa ama mba n'ezie. N'eziokwu Igbo mụrụ ụzọ m ọzọ gụchaa anụ ntị unu ka nkọrọ unu akụkọ. Nna m gwara m n'ezie na ọgwụ ihe aka mere ka ọnwụ. Ọ na-agwa m na ihe aka mere nwere ike ịgharịpụ dike n'ọgbọ ọgụ. Ọkwa n'ihe ka m ji agwa ndị a na-etu ọnụ ọgwụ n'obodo na unu wezanatake n'iru unu. N'eziokwu na dibịa gwara ọzọ na ọzọ gburu dibịa ka ịma nke a ịma nke ọzọ ike dị n'ịgha n'ịgha obuji egbu agwụ n'obodo. Onye ọbụla zuke n'ike na chika dibịa agwọ ọgwụ. N'eziokwu ndị be anyị gere m ntị n'onu. Igbo mụrụ ụzọ m ọzọ weta ntị ka nkọrụ na akọ. Nna m gwara m n'eziokwu na ọ na-eme ọgwụ dike tụkwasara obi ghacha ya n'ọgbọ ọgụ ya wụ dike achọba ihe ọ ga-aghọdo aka wee hichaa ihere juru ya anya. Igbo mụrụ ụzọ m ọzọ ọkwa n'ihe ka ọgwụ Akwa Okuko tụkwasara obi wee n'iwe ebune mmụọ ji wee ghacha ya n'ọgbọ ozuzu. N'ezie ọ ga-adozi aka ka o were ndị izuọgụ n'ihe mewe onye wee hichaa ihere juru ya anya. Ọ na-ekwu na ebune atọrọ na ndị izuọgụ mgbe gboo n'ọfim ka ejiri ya atị na omeghe eme wee na-ajụgụ Akwa nwa onye ọba kedu ikene mgbe a mụrụ gị iji aka akụkọ ka esi ite ebune mgbe gboo na izuọgụ n'ihe eme. Ọ dịka dibịa okorobịa ji ọja agba afọ ebe gburu pụnataba. N'eziokwu ndị be anyị gụchaa anụ ntị unu. Nna m gwara m na mmadụ anaghị agwa ara tọrọ ya. Nna m na-eme ka o doo m anya na akụkọ ọnwụ na karịrị mmadụ na ọnwụ ya okenye. Nna agwaghị akwa n'ezie na isi eke na agụgọ ji ujukene nna gị maka na o doro m anya na nna gị ka ya awụ nwata mgbe a tọrọ ebune na anụ izuọgụ n'ihe emeghe onye. Igbo mụrụ nze m ọzọ ebe a na-eje ete ha aka ebe na-eje adịghị n'oru. Akwa Okuko Tiwara Aki ọ dịkwakwana gị ka atọ ha ebune n'ezie ije juekene mmadụ dị ka ọkụka nwa ọrịwa ọzọ na be ndị mmụọ ka esiri tee ebune makwa na ejiwa akwara ọgụ ụkpọdo akpụ enyi ka esiri tee ebune na be mmụọ. Na-agwa gị n'ezie na anyị ekwe na ndị tọrọ ebune anwụchaana a na-ekwu na ha wụ ndị dike wụzi ndị ụjọ n'obodo. Anyị ekwekwerụ maka na Ojukwu jere agha Biafra anwụọna ekwu na Ojukwu ejeghị agha n'onye ụjọ ka ọwụ nwata mechie ọnụ. N'eziokwu ndị be anyị wụcha anụ ntị unu ka nkọrọ unu akụkọ. O dogwu m anya na onye ọ na-agbawara ara ọgwụ ma ọ ara dike n'ala Igbo ma ọ na ọkpụbeghị ha n'izuọgụ n'ihe mewe onye aha ịma na arịa ka nọ n'ụlọ na arịa apụtabeghị ahịa. Igbo mụrụ nze m ọzọ ọkwa n'ihi na izuọgụ n'ihe mewe obodo mụrụ mbụba mmụọ dịka obodo nwere mmadụ nwee ego ka eji ikpuru anyị n'ọnụ n'ihe gbasara mgbọrọgwụ. Mana asị m n'ụwa m ụwa asaa na anyị ma wuo ndị izuọgụ ma gụwa Akwa Okuko Tiwara Aki na anọ ọba gedo m ntị n'onu ka nkọrọ gị akụkọ. Nna m gwara m na ọ na-eme nwata rie oke ọkpa gbara ahụ ọhụ Ezekude na ọrọbị ya anya. Ori Ezekude na ọhụ Ogwumaga na ọrọbị ya anya ma ori ya na Ogwumaga uberube a na-eberi ihe. Ọkwa n'ihe ka m ji na-agwa gị na ịghọrọkwa ara amansi ihe na-aghọ bata n'izuọgụ n'ihe emeghe onye egosi gị na mmiri ọkụ na-egbu mbe. N'eziokwu Akwa nwa onye ọba isi n'iwu PPP power pass power mana ka m mee ka o doo gị anya nsịkọ ya echi eze wụkwa n'obere mmiri mgbe ọ na ọbara osimiri mmiri erie ya agbakwara ụkwụ na n'izuọgụ n'ihe emeghe onye isiwekwa agụ ga-epụta na nkwachi kwuo na ihe ụdike ka ihe ike mee gị n'obodo na ukori ọcha na-abụ. N'eziokwu Igbo mụrụ nze m ọzọ gụchaa anụ ntị unu ka m kọrọ unu akụkọ. Nke bụ ezie ka m na-agwakwa unu na anazikwa ha atọ ebune na anụ izuọgụ n'ihe emeghe onye ugbu a. N'eziokwu ndị be anyị obodo emepegwa anya n'ihi ihe ike na-eme n'obodo ma atọcha ebune mgbe gboo ọkwa n'ihe mere na anaghị atọ ebune ugbu a mana ihe agụ ji eme ire ka dịkwa ya na mbọ. N'eziokwu onye siwe agụgụ ọ bịa hụ n'anya. Igbo mụrụ nze m ọzọ izuọgụ n'ihe mere dịkwa n'ike ma dị ebube agụ anaghị asị ire nna ya asa
mana ya anaghị eme mkpọtụ aha iwu onye achọsina m ọkwa n'ihe ka m ji na-agwa ndị ofeke dibịa ndị ọdịka dibịa ndị nwata dibịa na-amaghị ihe mgbọrọgwụ na-amaghị ihe mkpa akwụkwọ jere nata ncha ike n'otu abara aba were bata obodo na-ebu amansi ana m asị unu hikwa aka n'anya na ọdịnala na-ebu eke onye si chi ya egbunie ka ya egbunie onye ahụ ejikwa n'aka ya were egbuo onwe ya n'obodo n'eziokwu igbo mụrụ nze m ọzọ otu okwu anaghị adị n'ụka mgbede nna m gwara m na ofu mkpụrụ okwu na ozuo nne onye ma ihe ọkwa n'ihi ihe ka m ji na-agwa nke nwanne sị na ya ji akwa wee tiwa akị na anọ ọba dododo na ọ mara asụ ya sụọ n'ikwe ma ọ ma ha asụ ya sụọ na apata ya ọkwa nọ n'obodo na-agụ ụbọchị ọnụ agbacha ọsọ anyị agụọ maịlị n'eziokwu ndebe anyị mụ na okoro ọzọ ji ọzọ enwere m ọgbakọ ndị ọgbọ nje n'ime osimiri anyị ma bịa ka nnawa kene ọ dịka dibịa okorobịa ji ọja agbara m aka na-akpọ mmọnwụ ndị nwoke bịa bụrụ ekwe ha